Abama on the beat. Gosi nwa ga-agwụ ya were mmụọ na-egbe lundo na mmụọ na-egbe lundo iwe ka emere erige ihe o mere erige ihe oge mere erige
kwado ya malo kisi kwado Amalo
kwado Laji boyo so osingi Ibrahim Amalokasi kwado si Amalokasi kwado Ofa masi wadadis Kasi kwado Lajulani mitoni Abaswakot wana jesiye Wekeke inafu Kero amalokisi kwado Kasi kwado Ofa yawe Ofa masi wadesiki Amone wuli Lajulani mitoni Kajina posakot Kasi kwado Ebe vitona chekiye Okurisi yiro lekelesi Kajebu kemesiye Amalokasi kwado si Lopatu suosiesi Wasaponi kenoma Afumbaye Waponi kenoma Afumbaye Oloku Kasi kwado si Wasapese Ofumbike Ifamele dika Wapaki manisewa Iwalo masamike Dada sani akilona Amalokasi kwado Amalokisi kwado Amalokisi kwado Amalokisi kwado Amalokisi kwado Hey! Tapa! dika Oya wale koko debu Wego ibe Wego dibe Iwe kodebe Ikakebe Owe loye malake Owe loye suri bobo Amalokasi kwado Amalokasi kwado si Amone wuli Ebe nese mude Weno dubu Ifamele dika Wenu kwere Amalokasi kwado Oke chukwu diye Wakuno bibili ne Amone wuli Oya bisiwa Ene mbele Kasi kwado Ofukwe di mbele Ebi wakuno bibili Amalokasi kwado Ese nese no bibili Okiege mo Alusege wa Amalokasi kwado Amalokisi kwado Amalokasi kwado Ofukwe di mbele Ebi no bibili Amalokisi kwado Amalokasi kwado Ese fachineke ya di Wane di nemba Diga di Niwo nore Kasi kwado Hepa Na Tanzania kina chendo di Amalokisi kwado Amalokasi kwado Ifamele dika Wane no bifu Mr. Islam and Ego Amalokasi kwado Amalokasi kwado Ewe na mulo Ewe Wano fumane Ndamu nesime Ifamele dika Na Tanzania kina chendo di Weke kwebi Ibrahim Kasi kwado Amalokisi kwado Amalokasi kwado Owe nife kulo musuwe Ogi ibe wane mu Ifamele Kanesi bobo mdo Kasi kwado Amari baba Weke nese murogi Amalokasi Nufweni Ese di ibe wadu Ese di ibe Amalokasi kwado Ese kwete Wano komasyo Onile Ibe Ese isi kweche Ese kwete Ese di ibo Na Pakistan Ibe irimo Yekemu Amalokisi kwado Amalokisi kwado Amalokasi kwado Weke nese murogi Amalokasi kwado Nufweni Ebube ike n'ụmụanaka iwu Eze na-ekwesị ekwesị Onye eze kwesị ya na-eji eze tupu ike ọgbafọ Na Lagos ka ị na-arịsa ego gị Eze eze kwesịrị ime ya Onye eze na-adọsa ego iwu niile Amalụ ka isi kwado Amalụ ka isi kwado Weke na-eze mụchi Oge ofe Weke na-etu egwu Weke tuto n'ihe Weke tuto n'ihe Onye Amerika n'ihe omiri Aji kweka na akụse Kaji kwado Amalụ ka iji kwado Oji kwado ego bibo
isi kwado onwe gị ka mmanwụ na-ebe alụ ndo dịka mmanwụ n'anya awụ ịgba n'ala igbo ego dịka na akwụkwọ enwere aka na afọ oyi ka wiwe dịrị ise enwere ofe aka afọ oyi dịka dịbugane mbugane amara ka ha si kwado amara ka ha si kwado odo Hey,
isi kwado mmanwụ na-ebe alụ mbụ oge n'oge olisa ebotute CEO President ụzọ akwụju ya n'iwe dewo wala kuchukwu ga-ezisi zete wabara jisi gbada kuchu ya n'ụwata odosu mmanwụ na-ebe alụkwụ na-agụ na akwara ma aka isi amalọka isi kwado oge sọgbụ iwe ya mete gbọba na mbọ ayọ sia nwoke ndị ọkụ ọma onye ụjọ ebe etirokwa uwe musu na asụsụ mmanwụ na-ebe Nigeria,
iLiveNG.com